Debe anyị bịakwanụ nụrụ na brọda Jerome apụtagokwanụ wee yọọ ụmụ nwaanyị Enugu Ezike mgbaalụ dịka o mere vidio wee sị na ụmụ nwaanyị Enugu Ezike na-anụ di na fa abụziola ndị ọla n'iyi kwakịrịkwala nwaanyị na fa abụọ nọ na di achọ di na fa na-ejezi na nke ndị dibịa wee jee na-agwọta ọgwụ ka fa wee kechie dife anya wee na-akwụgharị n'ilo wee bụrụzie ọla dịkpọ na ụmụ nwaanyị Anambra steeti bụ ife na-agbabụ n'ilo ndị na-anụ di si ụmụ nwaanyị Enugu Ezike wee nelozie fe anya wee bụrụ ọmụta ọgba karịa na ụmụ nwaanyị Enugu Ezike na-aṅụ kaikai na onweghị dịka nkwụ ọkụ fa ha aṅụ na ife dịka biya na nke anyị enwe difefa ji wee kpọrọ na ife dịka nkwụ ọkụ ndị oke nkwụ ọkụ a nọọ ifefa na-aṅụ ka fa wee na-akwụgharị n'ilo na-agba n'ilo wee sị na ebe sọmmonsu na ọnwụ ya ebido wee gbube ụmụ nwaanyị Enugu Ezike na-anụ di na-agba n'ilo na fa ya ada anwụ ka ọkụkọ n'ọkwa onye pụta n'ilo si moto apịara ya wee tọwa ka o kwuchara ife anụnwa ka ndị Enugu Ezike tiri ya gịnị n'okwuwala ọnụ na fa na-enye 43 hours ịpụta wee yọọ mgbaalụ na ọ bụrụ na ọ yọghọ mgbaalụ na fa ya eme ya nta mee ya imo ọkwa ya ka brọda Jerome pụta kịta anụnwa wee na-ayọ mgbaalụ unu mana agbaghị ụzọ were mgba na odechi ọ bụrụ na fa achaghị ọkụ n'ike ntu anụnwa o nwere ike ọ pụtakwa echi niile o kwuo nke karịrị nke anụnwa o kwuru kịta anụnwa wee na-ajụ ya ka ị na-ayọ ndị obodo unu mgbaalụ mba ụmụ nwaanyị fa ụmụ nwaanyị Anambra steeti ịkpọnyekwa n'afa na ya si n'ebe a ka ndị Enugu Ezike nọ wee mụta ịyọkwọrọfa mgbaalụ malụkwa amarụ nọ na Anambra steeti ka ị nọ wee na-akọgheri ife ị na-akọgheri maka mgbe a ya enye gị nwa ọsọ marụ n'obodo unu ahụ ka ị ya agbaje ma ịgbafe ụzọ Imo steeti unu pụta na na-akọfusi aka afọ na unu sokwanụ na na-adịghị mma enwere n'ala Igbo kịta anụnwa unu pụta unu ya ezi ozi ọma gwa ndị na-achị anyị okwuchukwu gwafa ka fa ya esi wee chi obodo na fa aha achịta unu ahapụ ife unu ya akọ na-akọgheri na-akọfusi akụkọ n'ụlọ ụka onye emeghị unu onye atị unu tụ ife abụ ife unu na-alụzi kịta anụnwa n'ime ụlọ ụka unu nọkwa nekwo brọda Jerome a na-ekwu o nwekwara n'Enugu steeti ebe ndị Fulani na-achọ ịchụpụ one community inwechara ụdị pawa anụnwa iyara iji wee jee chụsịsị ndị Fulani ka ị natalụ ndị bụ na anafa ka ọ bụrụ ifefa ji wee na-etu gị afa n'ịbụ ezigbote onye isi ndị nchụaja ịnọ ndị Fulani na-atọkọsị ndị mmadụ n'Enugu steeti na-egbufa n'ime ọfịa ifubeghị ọfụ gbasara ya ka ndị Fulani ya esi wee na-anwụ ka ọkụkọ ịnọ ndị Igbo na-egbusisi onwefa na-atọkọla onwefa ifubeghị ọfụ ka ndị na-akpa agwa ọjọọ niile ka fa ya esi wee nwụ ka ọkụkọ n'ịda afụ ọfụ alamala unu nọrọ n'enu ọta kịta anụnwa sọsọ ife unu na-akazi bụ amụ na ọtụ onye ka ibe ya onye ka ibie nwe ego onye ya ada echi onye ya rigoro onye amaghị ekwu okwu Chukwu ka hapụ unu ka unu gee ka o si wee yọọ ndebefa mgbaalụ. In the name of the Father, the Son, and the Holy Spirit. Amen. I thank everybody that join us now and that will see this video later. I praise the name of the Lord and I ask God for forgiveness of sins upon us. And also, I thank God that we are alive today. Thank you, God. Thank you, Abba Father. Yeah. My dear people of God, as I wrote at the topic, there is a purpose of me doing this video. You know, I am seeing so many calls, so many videos, so many text messages, and so many people have been calling me self. So, and complaining. Now for video mail, na mo gwara ndị Enugu Ezike, ndị ụmụ nwaanyị Enugu Ezike, na ha na-agba n'iro, and so on and so forth. So, ọ na-ewute ndị be anyị bụ ndị Enugu Ezike. So, ka m sụakwa Enugu Ezike at times. Ọ na-ewute ndị Enugu Ezike. You know, many of them have been calling me, even some people now in Nigeria, na pom. Many, you know, onye ke mu na na-ekwu mana I'm sorry. Maka onwe ke na-ego video now. Ọ bụghị akọt hom ya. I was at the airport and we were almost boarding to the aircraft. Yeah, man, I'm more called to the video. And it is now that I just have chance. So, because the man said, call ya, madam, reply, habar. So, in the buying the Enugu Ezike. Ha. In the buy so that a guy. Urome he ne ke hana.
ndị mmadụ na-akpọ m na eme arụ biko I am begging, I am apologizing to the Enugu Ezike women and the entire Enugu Ezike. Uzoma bemnezi and ne ihe suyevitable. What caused that is that anyway, so many cases in the Enugu Ezike by Muji. The thing gana mumekwa if no one man married the thing buru and they came to me and munye bi them maka that thing before the marriage mechi amam te no woman. So, you know, I was praying about it and the thing be a bit too much. Amen and amen. So, that is why when me kuzo kuchiku the thing pota. My name mistake me, but I'm not why Enugu Ezike. No. It's a lie. And we're all to why Enugu Ezike very, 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 very faithful. Not all of them, please. Please, don't forgive me. Just forgive me. Let me take it now with slip of tongue. Man, not booking no way in the name home. When the name home Enugu Ezike and other places. Man, not booking why Enugu Ezike. Biko, the one of our brother, Anika TV. Mbode na banwe yarebo. Obu ne this Anika TV marono muji ya one young man sim 2 comedy. Age these people anya ishi. Iye pata tereme post le imago mo ko maka help o nwere purpose. That Anika TV and sim 2 o nwe mention of phone number ha. Because that Anika TV personally o do likeness nwere bono. Mari dozo okwu o nwere ka okwu ya na-ada o nwere okwu basatalo basatalo na-eme na Igbo Eze not once. You know, I just like the man. Ndị ụgbọ na-eji m sim 2 comedy, yes, and this Anika etu ọnụ be he no why no bụrụ sọsọ he nwere bloggers, you know. So I'm surprised ka ihe a right ba biko no na-eweliwe. I didn't mean that no, all the women in Enugu Ezike, please, as in the majority of them, some of them, not all. Not all of them, not all of them. So in a part of this video, now, even I'm not around, man, a part of us, part of this video is to tell them that it's not all of them, it's not all the Enugu Ezike women. No, everybody, or just like me, we keep but a family. Only covenant no young and no. Mommy, I doy. You just slender I have no no. By then, at least, he criticized go tender can head docha. So I didn't mean no Enugu Ezike, Enugu Ezike. No, not all of them, please. Please. Anika. Forgive me, I'm your brother and you are my brother. One day, them nigga have. Ejimune one gonna sim 2. That sim 2 we bro. Only one man marry here in Anambra State. Mucho mona assume mem connect. I am a go descend the big man because of only a garanf on a pogare. Jabenja like in that sim 2. Omare imago omare me has play. And on the buy. So when you have no, I don't have anything influence in mind for what. Or even if I will on the buy and the energy criticize mother canally, it is when you are speaking maybe mystically. Do people understand? People need to understand, and there's not a must of highly may understand. And again, that in MG a kind of add on the buy order, even in the book of Proverbs chapter 6. Now, the Bible there name. Proverbs chapter 6, the Bible says that anybody go and read it. Proverbs chapter 6 from verse 27. Or see, mmadụ nwere ike ịgara ọka gịkwachi onwe n'obo ọsụnore ka oge. No. Ọsụ mmadụ nwere ike ịgagharị n'icheke ọkụ ọsụnore gị. Ọsụ no. Ọsụ na etu a ka ọ dị. Onye ọbụla nke na-eji akpọrọ nwunye mmadụ. That means the same thing. Onye ọbụla nọ n'ebe eji ejebe eji. All these men na try to correct. If we read in Proverbs chapter 7 from verse 10 to 23 or 24, Igafu ebe Chineke na-eti mkpu amaokwa.
Or kowa from verse 10 to 23. The Bible kowa. Osine nwanya wetere nwoke a witere ụtọ ọ na-agbado ya na-agwa na-eji eme travel ya bịa na-edozigbo bed and so on and so forth. Imago ke Bible a describe ihe ọsị na oge soro lụso nwunye mmadụ ọsị na nwunye mmadụ a ga-emegide onye a. Go from verse 20 down. The Bible say na nwoke anụ nwa ọkpọzi na-eso ya amaghị that none of the dangers of death, and by doing so o mechere ihe mfe mere ewerishi nwoke. It is because of how some of our men used to die. Onye ọbụla na-anwụ. Do you understand? Mana ekwe inwe ọnwa afụ nwaanyị letara aleta maọbụ iji eje ememe ego ya. You begin look, ekpere onye ekpere mbọ ana m ekpere. So I am receiving the ibe too much. Ebere ụmụ nwoke a na-eme, especially in the Enugu Ezike. Ejiri ga-eji mara anyị before. So ihe m na-ekwu bụ, please, ana m asụ ya n'oluba anyị everybody no man. Please, I am begging and apologizing. Please, I didn't mean no Enugu Ezike women, all the Enugu Ezike women. No, kedu maka ndị dị faithful. Emokanes no all the Enugu Ezike women, even the mama m nwụrụ anwụ no mere ma ọtụ ụmụnne m chi ka dị ndụ bube ji, which means all of them na-eme. Please, is a slip of tongue. Please forgive. Biko unu wote kuma ndị na wole reka umeli unu wote no banya ndị ba isi no munye me no nikas a na ekpekwe unu ekpere o amen and amen. So unu wote ka no banya ịba na moru echi na ekom ja banik megi nwere ike obanim tomorrow. Please mo bla bla le unu onwe ihe mmere kaka no is a slip of tongue. So many people they make mistake. They give make mistake. We are human beings. Nobody is perfect. Please. Oh, please. The bias no so what's your kuma. Ondo boso akanyo. The bias Enugu Ezike. Then the youth akanyo. Biko abu mwa unu bumonemchi. Mbeme ejele. Mbeme alon. Biko all mistake. Man ọ bụghị no nwere ndị na-eme hejureju no ọ bụghị ha ile ọ bụghị Enugu Ezike women niile at all. Please, I don't know whether unu mekwere my apology accept. Unu banam anyị ka amacho number ga mega abịa ememe ha na for a reason. Unu banam, I'm very sorry. If anything that I'm supposed to do, I think I have done that. Please, mbem na adịna m that comforted because I'm not around. Please. Some people can assume, why did you say it openly in the church? I don't want to go there, and I don't want any dragging. I say I am sorry and I apologized. So please, God bless you. Receive my apology. All the Enugu Ezike women, please. I didn't mean that all of you. No. It's a lie. They cannot do such mistake. I know many of them. They cannot do such a thing. So it's not all of you, please. Not all of you. Not all of you. Please. So may the Lord see us through and keep protecting us. And I pray that we shall come to know the truth. John chapter 8 from verse 32 to 36. So that the truth can set us free. May the blessings of God be upon us and be upon even Enugu Ezike women and all the Enugu Ezike, even the youth. The Lord will help you to prosper. God bless you. Thank you so much.